Odina nwata ekwefi onu Ojiefie Mogo, incumbent traditional prime minister, His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor, His Excellency Ambassador Igwe Uwaezuoke, eze onye mepimu nke izizi African tallest man, otu onye na-ekwomu olu a osisi kankwụ ọkwụrụ ọka, fine man without pimple, ọ natara dike mma nke mbụ, okwuru ọra dike erigharịrị, otigbu ụdị mkpa mana nwaanyị na-etigbu m. Daalụ zọ. Daalụ. Nwe ha chọrọ ịjụ kịta. Ogene. Ịma ịnụ nwaanyị kịta. Ọ dị iche na mbụ n'ụlọ mbụ. Mana ama m na mgbe a na-azọkarị nwaanyị azọ. Ọ na-abụzi nwoke nụ nwaanyị kịta na ndị onyinye ndị na-ekweburu nwunye egwu adịghị ekwezi ahapụ mgbe ụfọdụ na-apị ma na WhatsApp na-ese ndị meseji ụdị ha ahụ mee nwa ama m na ọma mmezi kịta maka ịghọ na old school ụdị ha ahụ mee nwa ka etu a ga-esi bụ onye ukwu a ụdị na onye na-ekweburu ya ahịhịa onye na-azụpụrụ ya ahịhịa egwu a hapụrụ ya ihe mere bụ ụkwụ ka eji achọ ihe dara mmiri nya ka ofu nwoke ji okenye ziri zuo ori wee nyara ya n'akpa ụmụazị so na onye ori ọkọ o wee kpọọ okenye ibie o wee sị ya nyoke were kere anya okenye nyoke n'anya n'akpa ihe ọbọ ọkụkọ na okenye m ibie nze ada awụ ibie anya anọ nwoke na-eji ido na ibu akwa ibie o wee nyụọ anya so ụmụazị apụọ n'ebe a ihe abụghị ọkụkọ na-anụ ọkwa na-eghọtagofu ọ bụrụ na o mee nwa m ọ ya ha emekwana nwa m ọ bụrụ na o mee nwa m mistakenly ọ bụrụ na ọmụnwa ka o mere ihe m ga-eme bụ nwaanyị ahụ ọ ya alara ụlọ onye ahụ tegabara ya jidebezie ihe loro ụtara ya racha ite ofe mana a na-azọbụ ya azọgụwa wee merie kama na onye nke ọzọ dịka o nwere ebe ọ na-akpatụ ya aka ị na-amaghị ọ bụrụ na onye ahụ zọtara onye ahụ weru anyị ama ekwekwana nwaanyị jee ṅụọ iyi maka onye ọbụla jiri maka nwaanyị ṅụọ iyi na-egbu ya gbochapụ ihe niile o nwere nye ga-eji isi na mpalaka nwaanyị na-esi ebe a gbagide karịa ọjị ruo obodo oyibo ugo nwaanyị bụ n'azụ isi ka a na-etu ya ọ dapụ ime ka ọ bụ n'isi ka o siri dapụ ọnya ka ndị road safety ji ekpu okpu ha bevel other forces na-ekpu direct mana ndị road safety na-ekpu nke ha bevel ọ ya bụ okpu ahụ dapụ ọgasị ike ada ama maka ọkwasị ụmụ ya ha na-abụrụ ji ha na-abụrụ mgbọrọgwụ maka echi onye nwe ubi bịa gwuru ji ka ha were mgbọrọgwụ na-elivu. Ọ dị mma a na-aba 2018 kịta ndị ihe gị na-amasị na-atụ anya ka kedu ozi isi n'aka gị na-apụta Buhari ga ha ezi nke ya ugbu a ndị gọvanọ ezi nke ha kedu ozi Uwaezuoke ihe mere na bụ na ọchịchị obodo a na-aha aja obi adọrọ m mma echere m na ruo kịta na Chineke akarị imego site n'ọchịchị obodo a agbakwa m ihe n'ogologo mana ọchịchị obodo a mere ma ọ dịka na m agbadakwu agbada ndị maara m ihe dịka ahọrọ abalị ịtọ gara aga fụrụ m n'ahụ a ha na-asị m na ma ọ na-agbadakwu ana ka m na-eto eto m wee na-asị ya na ọ bụ ihe ọchịchị buru bịa ebugharị egwu ebugharị ọnọdụ ịfụ ka m siri gwu ncha agụrụ m ncha imi nkazi ahụ m otu anyị esiji akwa onye ukwu gwara ụwa ọ bụrụ na o ji ekwe ha ma ha chigharịkwa ọnọdụ ka anyị laghachi ọ bụrụ na ndị ya na-eri eri dị ha na ndị mmadụ ndị na-azụ ahịa na-atụ ahịa na-ebubata na-ere okwu agwụ ihe niile a na-aga nke ọma ngwa na enu fuelu ka a na-agba 200 300 ọ na-abụzie ihe na-eme na be anyị ihe Chineke jiri chọọ anyị mma ndị abụghị ndị enweghị enwe eje na be ha ebe ehi ego bido na Kotonu wee gbagome wee ruo na Togo ọkụ ada anyụ na ya mana anyị nwa bụsiri ebe anyị ha ọkụ a na-abụzi anọkọta ịnụ pinyụm 1 month 2 months 3 months ndị enwebe ọkụ anọkọta echigharịa nda mana anyị na-akwụ ụgwọ ọkụ karịa mgbe na ihe na-eme na mgbago ugwu ị ga-afụ mkpọmkpọ ụlọ arụrụ ha otu a iji aga epie nye epie ọkụ na-enwu ya mana onye na-akwụ ụgwọ ọkụ onye na-eji ebe ọkụ waya ha onye abụ ihe ahụ na-ekwu na mmiri siri n'isi wee gbarụ maka nwoke ọbụla na-anyụ mmamịrị ọ kpakwanye ọfọ n'aka ifu nke aha na-ekwu 2019 ọ dịkwa ka ga-asị na achị ka hapụrụ ya ndị ọ bụrụ na asị ka hapụrụ ya onye nke a na-achị kịta asị na ọ bụrụ na ya achịcha afọ nọ na-abịa abịa maka egwu ugwu egosigo na ọ chọrọ ịpụta
achịcha afọ ino na-abịa abịa na ọ ga-eruwe ndị Igbo onye nke ọzọ wee na-achị na hapụ ya na ya ga-emeta obodo anyị n'uche nke gị ọ bụ na-achị ịghara ofu isi onye anyị achụkwuo ka o wee rugwu ndị Igbo gee ntị ihe na-eme anyị isi anyị n'aka a sị ndọ ndị be anyị kịta were na aka unu wepụta onye ji anọchi anya anyị ebe ahụ onye ka anyị ewepụta onye abịa ya abịa na-abọ karakara na ọbe ha ka anyị esigodi Ebonyi steeti ya na-abọ karakara na ọbe ha ka anyị esigodi ndị Imo a na-abọ karakara na ọbe ha ka anyị esigodi ndị Anambra bụrụ ekwe ndị ekwe ha sị na ebe na ọ bụ be ka anyị esi ihe dị bụ otu eme mana ọ bụ ma m si onye a na-achịnị ebe ọ bụ sị na ya chọrọ ịnwụ n'oche ahụ nya chịtọpụ nke fọrọ afọ chiruo afọ 8 ọ chọkwa afọ 12 nyachịa na onye nke chịchara ikpeazụ tupu Jonathan na ọ chịrị obodo a afọ 12 nya chịrị gaba ọnwụọ ka mmara ka anyị esije eji akpati lie ebe ọ bụ na ndị okpukpe ha anaghị eji akpati eli ozu mmadụ nsị hapụ ya nya chịrị gaba ọchịchị anya chịkwa ọzọ ma ọchịchị anya chịkwa ọzọ ya ha chịba nnọọ ya nọrọ ebe ahụ kpọgee mana enwekwu n'ozi ajụjụ a njụrụ ịsa akwara m enwekwu n'ozi iziri ndị fans ma ọ bụ ndị ihe niile na-eme na-adị mma ndị ihe na-adị mma bụ oyibo kpọrọ ndị fans m a sị m ọ ga-adịrị onye ọbụla mma mostly ihe ọbụla onye wichiri m mụnwa wichikwara ya onye ahụ onye si m too ogologo ya toro nke m too nke onwe ihe nji ogologo eme onwe uru ogologo bara m ọ saizi anyị bụ egwu eji old and new Christmas and New Year ancient and modern onye ogologo nwere problem because a na-ere mkpọ n'ahịa abụ maka onye ogologo ọ bụ maka anyị nwa oles ma o nwere ka saizi anyị si nwee accident gbajie spinal cord o were mkpọ na-aga ọ bụghị nọ na nso na adị m average afọ na nwaanyị kwere onye ọzọ nwere ebe ị na-aga ugbu a ejidere m mụ na nwaanyị mụ na ọzọ dị n'okwu maka ọsọ abụghị ọsọ ka nwaanyị na-agbaba jide nni nwa ya aka ezigbo ọsọ mee nni nwa na-ajụ ya n'anya na-ajụ ya n'otugbe nwa ya nara ụlọ si jee maka ụmụ na-amara na ọchịchị obodo a bụ onye nyụchiri nsị ụzọ ọla jee o ji ezute ijiji ala adịghị mma bụ uru ndị nze obodo na-agba gara nwee ndị ji ya arachapịọ m gịnị ka ị na-enwe ekwudu na ọchịchị adịrọ mma na o nwere ndị a na-akpagbu na onwere ndị a na-amajiri asị o nwere ndị ji arachapịọ m onye ka nwaanyị ji buru nri ka o butere die ka o hunata na debe nne na trempan ahụrụ siri ike nwaanyị wee sesara aka na trempan ọ daa jagara n'elu tebụl ka noizi efere wee kọva noizi ahụrụ ya di wee lekọta ya anya wee sị ya na ya anụgo nke ike kwuru nụ nke efere kwuru ezuru ozugo ma ndị jọrọ njọ ka ya na-abụ ndị ọzọ nya etighị isi n'ọha ana m ekwu na ndị be anyị enweghị nsọpụrụ onye ofe mmanụ okenye onye ofe mmanụ nyụ ahụrụ ebe ụmụazị nọ ọ sị ya baba ekpele oche o baba oche o baba o mana okenye onye be anyị nyụ ahụrụ ebe nwatakịrị nọ ọ sị ya bịa nwoke respect onwe kwere onwe ukwu ịnyụkwa ihe ọzọ ebe anyị akparịkwa ngo kparịa onwe gị mgbe na-asị ọ nọbara ndị be anyị enweghị nsọpụrụ ikuku pụrụ apụ apụgo nnu ịnyụ ahụrụ abụrụ mmehie ọ dị mma onye mmamịrị na-akpa were tichu ngwungwu tichu nsị kpara ya gịnị ka o ya eji n'aka o jezie karatapolin nna enweghị uru amụ bara m nwa amụ ebe ọkụkọ a na-atụ